gosi me ke ko ni ma de ko ma do ne ke ye ona ko ni mu ba ko da na ko na ya ona ko pa lo so ona mu ona bi ba ona o ka ga na ri sa ko ma ga ni ya ri yo ma jo lu one o mo yi ta ko mo ko ko mo so ko da ko mo na o ga ye gbe
I say no Google Paliamo Bego. I can look at Kamadibia. I can aliena Megeli area. No, I don't know when I'm again on your bed. 91 years. On there. About 91 years. On there. When you are 91 years without job and I'm near 10,000. I am back. Email. Oduro vela. Nazo so banana ike mmadụ eriezi wee mụọ na n'ọka. Nazo eme abortion. Nazo so ike. 50 years. Ana m achọ okwu. Chineke si ike. Ana m achọ okwu. Mgbe nyere chi m aka emebiri m iwe mere m njọ. Ana m eme njọ. Ọ bụ ụgwọ iko.
eme dibịa mana ana m emere abọsọ ana m enye enye ana m atọ atọ ana m egbu egbu jụọ ọnụ nwaanyị ụmụọka niile mụ na ya bekọọ ibe gaa biri ibe onye ọcha dị oji n'ụlọ nna bekee adụnne m adụnna ọnwụ mere anyị alụ anyị kenele iri nne ọ ga-abalị